ndị ọkachamara n'okwu gbasara ngalaba mgbasa ozi akpọkugo ndị ọrụ nta akụkọ ka akwụdosie nnọọ ike gbado okwu n'usoro nzikọta ozi igwe omentiemimo akpọrọ DPI nakwazi ngalaba akụrụngwa ọgbara ọhụrụ dịgasị iche iche dịka otu n'ime ụzọ iji nnọọ wee tụgharịa ọnọdụ na ngalaba ahụ site na etu ụgbọ ana ugbu a si na-agbanwe. Ụfọdụ n'ime ndị mmadụ fụgasịrị okwu na ya bụ nzukọ achịkọbara nke were otu ụbọchị site n'aka otu ama ama n'okwu gbasara mgbasa ozi na mpaghara mba isi ojii bụ Afrịka na njikọ aka ogige na-ahụ maka mgbasa ozi n'ala anyị a nwere nnọọ mfekọrịta ma kwenyesie ike na ijikọ aka n'etiti ya bụ ngalaba DPI na DPG nakwazi ndị ọrụ nta akụkọ na ala anyị a dị nnukwute oke mkpa maka ịgbanwe ya bụ ngalaba ka o sitezie nnọọ na ọnọdụ ochie ọnọbụ na mbụ wee gbanwezie dịka ụwa anyị nọ na ya taa sikwazi na-agbanwe. Ka Ekwi Ajide si na Abuja kọtọpụrụ gị akụkọ a. Dịka onyeisi ọrụ atụmatụ nke International Press Center Lagos Stella Nwofia siri kwuo, n'ụwa mgbanwe akụrụngwa ebe eji nka na ụzụ emetụta akụkụ ndụ niile na ọ dị mkpa ịmata ọtụtụ aka ndị nta akụkọ Naịjirịa na-enye ime ka amata ihe ọtụmadụ ibube DPI na DPG ụzọ. O kwuru na dịka ndị na-akwakọba ihe ọgwụgwa na ndị nta akụkọ nwere ike pụrụ iche ime ka mmụta ndị obodo gbawanye ma metụta DPI na DPG na-akwado nkata ndị obodo na ndị ọnụ na-eru n'okwu. Onyeisi otu Nigeria Union of Journalists nke ala Chris Isiguzo bụ onye ode akwụkwọ otu ahụ Achikechude nọchitere anya ya toro otu ahụ maka ịkwalite digitalization ma kwuo nkwesị ike ndị nta akụkọ n'ịkwado uto obodo site n'ihe ọrụ nta akụkọ ọgbara ọhụrụ. Na Mburi, onye nnọchiteanya ndị Media Foundation for West Africa Abigail Labi kwuru na ọgbakọ ahụ chọrọ ịnwale ebumnobi ọchịchị n'ihe gbasara ihe nwoke obodo ma inye ụsa ga-eweta ndịkọta ọnụ maka nchekwa nke ndị obodo. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.